ụfọdụ ụmụnne m ndị nchọrọ ịjụ ajụjụ n'abalị a, especially Agbaranze media. Somebody tag ya Agbaranze media na this video. Agbaranze asịrị nka njụ ọgụ ịtala akwụ ka ọ ka eze udo. Arrest akwa expose go so many of you. Arrest akwa expose go so many of you and your intentions. But on amaho, sometimes silence is golden. You gotta go. Sometimes silence is golden. It's better ni meshirono. Don't say anything. Rather than ni kuloku, iwe tebo onwego, iwe septo onwego banilo. Arrest akwa expose go so many of you na that share unu nezo. We go see the real intentions unu nwelu towards if I have every day na putara na Facebook. Be ndọcha jikwa wee mee nga, o jikwa wee letu aka ndọcha si eme bla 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 bla. Ọ na-afie ebe niile mmadụ aya n'ife. Government bialu with a nice initiative. The aim of government ablo to stop anyone dibia from elu. The aim of government is ọlụ ahụ nwa dibia na-alụ. Ọlụ ahụ a na-alụ by anywhere. Kelu ka o si wee na affect insecurity enwelu by. That is their aim. They are never against anyone dibia elu ọlụ ọ chọrọ elu, but government will interest in that ọlụ fa na-alụ. It is not even only to nde dibia alone, but to nde pastor general. Onye malụ nke ọ na-alụ nya bịa kọwa ka amara ife ọ na-alụ. Malụ na ka ife ahụ ọ na-alụ si wee ba. This is exactly what you people has been preaching all this while. This is what you people have been preaching all this while. But it is now very clear now that now all this while na ebe attention onodo na ebe area of interest onodo na ebe ndị church no na ebe ndị pastors no. That is why inji we say na arrest akwa expose go all of you. Ebe interest onodo ebe ndị pastors no and ebe churches no. Owulu na arrest ya emela akwa awo pastor ndị winners. Evangelist Ebuka Obi, Pastor Ejike Nwachukwu ka arrest river. Ono ya dey jubilate na nwa na enu ebe niile na enwela aṅụle, because that is what you people have always wanted. But now, owulu na akwa ọkụkọ language onye o na change ya na Agbaranze media. I'm very disappointed with you. Now this video, email, go and delete that video. Go and delete that video. Yes, go and delete that video email. That video email is very shameful. I have to tell you. I have to tell you the truth. Go and delete that particular video email he posted, because that video is very laughable and it's very shameful. How can you come up to say that government your interest all this while has always been pastors, churches. Does it matter where the hand of justice want to start from? Does it matter where they start from? Must everybody be apprehended at the same time? So for as long as now arrest you're a pastor, for as long as now arrest you're a bishop, for as long as now church are under investigation, every other people must be allowed to operate in any way they want to operate. That is the question I am asking you. You are saying that no problem if you because of if more say happier no problem. You went straight to churches and pastors. Some of you will really amaze me. The way you people think. I don't know. Imagine who are these people. So what do you now is make all this why? It's all about churches and pastors, and not even about collective justice. It is all about pastors and churches. It has nothing to do with anything that concerns spirituality. So for as long as now arrest a pastor, Akwa and the rest of his kind should start operating without anybody checkmating their activities.
But as far as I arrested one pastor, you people don't care. You celebrate, you jump up. I thought it is all about telling our people that they should forget about everything that has to do with spirituality and face reality. I thought this is what your message is all about. I thought it is all about allowing our people to face reality and forget about anything spirituality, that it doesn't work. Why are you people trying to change your stand now because akwa, your favorite plug, your juju plug, has been arrested? So you are now changing your stand now. Are you not supposed to be happy? Nobody has convicted Akwa. Akwa is only but a suspect. What government says is that we are going to investigate. We are going to investigate and checkmate your activities. All na your hand do clean, you will walk away free. But all na your hand are do free. You know the consequences. You know the consequences. Now, what government says is that Nahan will a call number. Can you fetch that call number? If you see something suspicious, call this number. There is even 5 million reward awaiting you. So, all on a for pastor on a watchman, or on a for pastor on a redeem, or on a for pastor on a winners. You will feel one if a pastor and a me no or gallo contrary to the laws, etc. Anambra homeland laws. Take out your phone and call that emergency number, and they will respond immediately. Why are you people crying and showing that vulnerability all this while? You are showcasing it for the world to see. It is very laughable and shameful that even somebody like Ejika Moment of Truth can come up to come and advocate for Akwa. You can come up to come and advocate for Akwa. Who arrested Akwa because of now that ego? I am asking you, Agbaranze, or are you trying to change the narrative? Are you trying? Can you Are you trying to change the narrative? On that freezer. Yeah? Are you people trying to change the narrative? I am asking you. Are you trying to say that everybody, both pastors and they must all be investigated at the same time? What are you people even saying? Now, Ndo Tumu and everybody on Facebook, we see clearly that Agbaranze and his cohort all this while has been advocating for churches to go. Now you will know now and agree with me that going back to the root they have been advocating for all this while, it's Igwo and Igwo Kite and nothing more. If you are against anything spiritual, you should be happy that now our government Muluganya and they have identified now, they have heard your cry. It doesn't matter whether the hand of justice started from the church or it started from Ukwamu. It doesn't matter where it starts from, provided no gasulon. A lot of people have even put water in their mouth. They have closed their mouth and they have refused to talk. Where is J-Pack? Have you heard J-Pack say anything? There are so many of them you will never hear them speak. One day I will meet up with this truth. And I want to meet up with this truth. I am going to ask this truth. Tell me truly, what is the truth? Because it seems like everybody, because as funny as if Agbaranze, he keeps saying, when you know that you are lying, you know that you are deceiving yourself, you know that you are swimming in lies and deceit. In order go bineku na ndem madu ye feel no ki ku ezioku na ndem madu nwere ife ha like ka ha na anu no na ha no he fa he bidi gwi. What are you even saying? I am asking you, Agbaranze.
What are you even saying? What are you saying? Yeah? So, Ugobuzu, who cares whether he's coming out tomorrow or not? Who cares? Ijuwa biko, somebody will Ijuwa na name program biko. Who cares if he's coming out tomorrow or not? Who is even arguing that he will not come out? This unnecessary bias. All of you now have started protecting Akwa and defending Akwa. If you believe that no Akwa na Alwalo and Akwa deserves to be free, why are you making a hell of noise naming the pastors? No, you people started it. Whatever. If you believe that na Akwa na Alwalo, that na Akwa are supposed to get shipmate if on them, why are you making noise, jumping every day? Pastor Nkaji go say, Pastor Nkaji gare say. If you believe in if Akwa na machine ite, no na Alwalo, why are you after the pastors? Sometimes you people have failed, they fail in what the point is straight. Who is even saying na Akwa ya puta? Who says na Akwa ejewenanga? Who says so? Why are you people getting unnecessary tensed up and worked up for nothing? Yeah? If I were you, I will close my mouth. I will not say anything. You are trying to justify to us that say Wabogu messages noka. You are making it to sound so clear. You are making it to sound so clear. Say Wabogu, say Jezenoka. At least it is clear now. Some of you are to go bold enough to come out and tell us, because imagine go do no pastor keji de lefa. Imagine no pastor keji de lefa. Do you know what these people will be feeling like? Do you know what these people will be sounding like? Even neji de akwa, they keep pointing. The pastor jikwemenka, the pastor jikwemenka. So nka akwa na ema amaka. Let us forget about on a neutral ground. So nka akwa na ema amaka. You are encouraging him to continue nifo na ema amaka. That is why eji wefu na enwere onye ohi na-ezu ohi na Nnewi, nwa onye ohi na-ezu ohi n'Ọka. Ejide onye ohi nke Nnewi, esese hapụ onye ohi nke Nnewi, why na ejide onye nke Ọka? So unless na ejidere onye nke Ọka, si hapụ onye nke Nnewi ka o zuru ohi na-akpagharị. I am asking you. You said that spirituality will fetch when they deceive Africa. That I am not talking about ndo to no believe no so much. I'm not talking about ndo woko do hanaho ka haje defending the dibia. I'm not talking about those people, because your stand is very clear, and I won't blame you. I am talking about nda na deceive onwe ha, nda na ahu onwe ha witi na ebia be ndocha na ndocha de emife do otu na ndocha emife do otu na ndocha de jezuka na ndocha believe na spirituality. Ndocha na agwo kite. I am asking you, ndocha na agwo kite, ndocha na agwo ibe bisi ato. Ana m ajụ ajụjụ, why you nje deceive onwe? Agbago mo na onye cheza anya za akpa, onye cheza kolo nya za kolo kare mo mmadu ịda za akpa kolo. O aghụghọ kono na aghụghọ onwe unu, aghụghọ kono na aghụghọ onwe unu. Eche igwo ọgwụ, je gwọrọ onwe gị ọgwụ, nwere onye ji gị je gwọ ọgwụ. Mana ị na-agwọ ọgwụ na nzuzo, izo ya ezo, pụtazie n'ihu na-asị ụka jikwa wee meghe nka, ụka jikwa wee meghe nka, indirectly. But ị ma na ị na-eme ife mmụọ, mana ị pụtara na-asị ndị ụka na-eme ife mmụọ ha emezina ife mmụọ. Mana ị ma na ị na-eme ife mmụọ, ị ma na itewu dọsọ nwa ya, ị ma na ibobe agwọọlụ gị ụdọsọ nwa ya, ị ma na ọgwụ ekechiri gị ụdọsọ nwa ya. Ịma na ọgwụ ekechirigu n'ọdọsọ nwa ya. Epụtara ekwu na ndị ọcha wee jụọ wụsịghị ndị ọcha na-agwọ ọgwụ, ndị ọcha na-agwọ ibubo, ndị ọcha na-eme oke ite. Stand ya n'ọgwụ ị na-agwọ, ayaghị enwe problem with you. Onwe onye ya afọ ọsụrụ sịghị nna gbodewe ọgwụ kweghị na-agwọ, gwọra ya no your choice, it is your decision. But don't come to generalize the whole issues, because all need against spirituality in Africa. You should count it as a journey of 1,000 miles that begins with a step by Akwa's arrest. I am not moved by somebody like Harry Obiama or Bugatti. I'm not moved by people like you. I know you.
All for the moon ko ya wait was apartment unu. Afebu no convert ya na room unu mmadu to okwu arụsị. Yes. Among these guys ejidelu. Among these guys ejidelu gbunu that justice, that member House of Assembly. Among those guys ejidelu. O nwere onye nke eji mepe apartment ya. If Lord ogwu ya. If Lord ogwu nke do n'ihu fu nke do na bedroom ya. Oh nwa dibia gwọrọ ya. O pastor kpere ekpere ahụ. Oh nwa dibia gwọrọ ọgwụ ahụ. O pastor kpere ekpere ahụ. So why are you against this men being shipmate ka amalo activities and ọgwụ ha na-agwọ kere ife ọgwụ ahụ na-ekwu? Why are you against it? Na ọ bụrụ na ị bụrụ onye ọjọọ. Like I agree with some people who say that no one do against what Governor Soludo is doing in Anambra State. No one was skeleton in his or her cupboard. You people should stop living your lives as a coward. Stop living your lives. Stop living the lives of a coward. It will not take you to anywhere. It will not take you to anywhere. Agbaranze, are you telling me that no a pastor? Keji de Leifa. Look at that guy, the mother they know a gospel singer. Whereas now that guy uploaded a gospel singer. But let us even agree that now that guy who a gospel singer. Look at how they were sharing the video everywhere. The guy who will you one. I joy no regret. You see no regret here. Look at how they were bold enough sharing the video everywhere because they are happy that now apprehend a gospel singer, not even a pastor. Imagine koyado na ọkụkọ arrest a pastor ko. Imagine the kind of lesson these people here give were accusing them mother. Deceive them no more na Agbaranze. Ichi igwo je gwo ogwu. No mo onye sere ga agwo na ogwu. Unu echesina na mmadụ gwara unu eje na agwo ogwu. From go we put iteru na odo ogwu. Udoma ni mu no pụta na asị pastor jigo we menka pastor jigo emenka. Pastor sire je na agwo ogwu. Pastor sire je na agwo ogwu. Ị na-eje agwọ ọgwụ mana esi na enwere anything to spiritual. Nwa dibia nwere ike ikpuchigburu gị ite gba na ite a enye gị ego mana iberive ozi na onye jere n'ụlọ ụka chinio aka pụta ọtakọ na Chineke do capable of inye ya ego. Iberivulu na ije na ya ebighị ite nye gị ọgwụ ya wụ protection nke ya wụ iti n'ukwu agbaghị egbo ya ba mana iberive ozi na mmadụ nwere ike ije ọdeshi program n'ụlọ ụka ekpere ekpere Chineke protect ya. Iberivulu na dibia nwere ike inye gị ife ya aweta n'ọnụ ọwụrụ ekwu ekwe mana ibelive hozi na mmadụ nwere ike ije n'ụlọ ụka ekpere ya ekpere ụzọ ya emepe. Ibelivulu na ị nwere ike ije na nke eze nwaanyị ọ sapụ wụshodo n'ahụ kpọlụgụ jee mmiri aweleghị achake mana ibelive hozi na mmadụ nwere ike iji olive oil ikpe ekpere ụzọ ya emepe. Are you not the highest deceiver of all time? I am asking you. Are you not the highest deceiver of all time? Now let me tell you what Governor Soludo is after. Kunuwe exposed to the ignorance because it is becoming too much. That he exposed ignorance is becoming too much. Nje na nke pastor we say miracle money, miracle money, miracle money. They receive miracle money. Odoro mo na pastor, odoro mo na chukwu. Yes. Odoro mo na pastor, odoro mo na chukwu because na eji honya we mejo mmadu ibe m. Mana ọwụrụ na nje na nke nwa dibia ka ọ gwọọrụ m ọgwụ ka m wee jee tọrọ mmadụ ka ọ ya gwa agba m egwu ya aba. Ọgwụ ahụ agwụrụ n'ọgwụ mmeji wee megide onye ọzọ. Nya ka Soludo sị na ọchọ. So ọwụ na onwere pastor ịma na-eme such thing. Take up that hotline, call the Udo Gashi or call Anambra State government. Let them go and pick up that pastor. Yes. Or if you go. Or wouldn't know when only mano ne zuoshi. Or where will know Bukadibia and Wallo ye go when they protect ye no shia or ne zoo. Or where will know where pastor Emma name a similar thing because nefa we fe haji megido nyoso. No wuru ni je gwọrọgwụ ihe ji protect onwe je gwọrọgwụ maka ọmụmụ je gwọrọgwụ maka success go na business go o wewu no nwo anything like pass ahụ mmadụ ma o ife owu na etiri n'ọgwụ ahụ o nwere ife gọọmenti ji ga-eme.
government enwere ifefa jiri eme na ebe akwa ya no wee me nsogbu owo e wee bataruo n'okwu agwụ ewesie ọgwụ nke awụ ọgwụ gono kele onye nwe ọgwụ a we want to see onye nwe ọgwụ kele ife ọgwụ a na-ekwu wee wụrụ ịma na ụfọdụ ife ha na-agwụ ebe ahụ ka nsogbu ya nọ wee dụ ebe ahụ ka ebunu ya nọ wee fụ ndị kpụ atụrụ ọhọnọ izi unu na-eme ịghọtago ebe a ka ebunu ya nọ wee fụ ndị kpụ atụrụ mkpọtụrụ onye unu na-enye ewu ihe akụ ni gọọmenti mgba ọ dụka onwe ndị dị mma arrest na Nigeria nwee ndị adịghị mma arrest all this bias lifestyle unu na-ebi I don't understand. O nwere ndị dị mma ka arrest ya na Nigeria nwere ndị adịghị arrestable arrest ha akwa ofiewe ebe niile arrest ha akwa go arrest akwa as success number 1. Don't worry, they will soon arrest a pastor. Yes, go arrest akwa as success number 1. Don't worry, they will soon arrest a pastor. When they finally arrest a pastor, you will change immediately. I'm ashamed of some of you. Jepak every day, ndoka. Of anything today, anything today. Eche non doka de me umazeba iji adulesi. Ka ba no okwu alusi ndị dibia niile ka amalu ndị na-eme umazeba ji adulesi. Ka amalu ndị na-eme umazeba ji osichi ije muolo. Ka amalu ndị mere umazeba ji osichi ije boy. Ka amalu ndị mere umazeba ji osichi ije muolo. Ka aba no okwu alusi ndị dibia niile, aba na churches niile. Ka go census, ka aka wo. Ka aka wo. Eche na all along go if you know the against the any form of spiritual activities AJ deceive the by on we go number 1. Stand choose dalo. Dalo him. But today, you people have shown clearly that no one a particular section able to defend that place. I can't suppose hijeba anywhere Wadibia Donalo involved. You people came out and you have defended that Wadibia. Sometimes I'm on even at the moon. Odem Madomo, Anamado proud, Uncolona Agbango na yeah, the more the honjo conscience in Hana, yeah, until such a time you will convince me otherwise. Until then, I am always proud to stand and identify with Ebenko. I will not come in a coward way, in a stylishly way. I will not do so. Manono wamebo na atuaka. Manono masi somewhere in these guys will there. It will not help you. It will not help you. Agbaranze potarese ese hapu apa. No, for as long as now arrest on the pastor, they should allow akwa to continue. Are you not aware that a lot of criminals are now arrested? How else can government if not by looking closely into the activities of this Ndedibia? Yes. If not by looking closely into the activities of this Ndedibia. Until such a time I hear a criminal. No Pastor Paul no Pastor Paul no Pastor Paul harvest umeju until such a time I hear one criminal who will confess that not a pastor or not Bible pastor or not olive oil pastor every day na enye mkpọtụ onye ahụ adọghọ enye ya olive oil onye ahụ adọghọ enye ya olive oil onye achọghị ije jisifo ya alụ ọ na chọọchị chi n'aka elu una na-enye mkpọtụ noise. I call it noise. Now we are talking about criminal activities that border on security of our land. On must be exhibit ignorance on. Akwa is untouchable. When you people were calling out Evangelist Ebukobi, why did you not call the names of Ndedibia alongside with him? I am asking you. When you people were calling out Evangelist Ebukobi's name everywhere, talking about Pastor Nka, why were you people not talking about Ndedibia alongside with him? Today, I arrest Gakwa. You want them to go and arrest all the pastors alongside with him. It doesn't happen like that. It doesn't happen like that.
You people will learn, and you will learn it the hard way. You will learn it the hard way. I challenge all of you people making this noise on Facebook. Come down to Anambra State, stand boldly and say this. Because yes, if I name where you see a bully utina, onwisi. Yes, if I know where you see a belly utina, if I name when we see one na afe buko be everywhere. Every day, when have you people ever come to your Facebook platform? Wopota a dibia, oh, onye kwa akwa, una shwe kiti. Onye kwa nwa dibia, una shwe kiti. Una gori yana. Today, ejide go akwa. Ono shozie ke ejide nde pastor niile. Unu ye megido. Unu ye megidi ife. The more unu na-eme, the more Chineke ya de gosi unu na mmadụ abụrụ Chukwu. You got to go. Justice is justice. There is never such a time. There is never such a time darkness will prevail over light. There is never such a time darkness will prevail over light. For as long as you don't want to say the truth will always stare you at the face. Yes. Ekugonya before. Gwame ebe jide danala onye nto. Ose no pastor na ekperi ojeje atonto. Gwame ebe jide danala onye ohi. Ose no pastor na ekperi ojeje ohi. Gwame ebe jide danala onye na-eme ife ojo nwe ka o si wedo. Ose no pastor na enye ife ojeje. Gwame ebe jide danala onye bu ogwu apụ. Ime ha sego na nde pastor eti no ụmụazị bai niile na nga why na farm ndị na-eme ye farm no ndị dibia na-enye ụmụazị ọgwụ gwa ha buru ọgwụ pụọ na ịpụ na ya ejide one pastor ka ijere ịgwa niile enye ọgwụ apụ ekpere pastor one iyari ekwe ka pastor wo mara ife ọjị na-eme ọkwa ya ya datụrụ yoga gwa na-ewo international businessman. Yes. Mmadụ one na-eje n'ụlọ ụka ịnọrọ n'ebe akpọrọ ọta ka ọsị ndị na-azụ ọgwụ pụta, ndị na-ezu ohi pụta, ndị na-agba agba pụta, ndị na-atụ mmadụ pụta, ndị na-egbu mmadụ pụta bụ one ka akpọ n'ala ọta ka ọla n'ụlọ ụka. I am asking you, say the truth. All these things ha na-agwa ya ndị dibia in confidence. Amagwọ ọgwụ maka this particular guy ejidere na ndị agburu justice. Dibia gwọrọ ya ọgwụ ahụ ife ọ na-eme. Onya ko eji we prescribe here the perfect ọgwụ. O nwere ike gwọrọ ya ebube agụ. Ebe ọ nọ ọdọ na onwe ife ọjọọ na-abịa ọkụ ya n'ahụ o escape. Yes. Now you know why government is paying attention more to those dibias. Nevertheless, they left a line to say, if you have any useful information, put a call across through this line. Why are you people not making calls? Calling the attention of the state government. Come to think of that, if you bring a genuine information, you have 5 million naira to your name. Why are you people making noise on Facebook? Yeah? Why are you people making noise on Facebook? If you give a useful information to the arrest that will lead to the arrest of even a pastor, or when we wanna complain who do genuine, you have a 5 million naira to your name. Why are you not doing something to go and grab that 5 million? I'm asking you. Why do you choose to come to Facebook and talk for nothing? Eh? I'm very, very disappointed with Barrister Nnamdi Ejiofor. Very, very disappointed. You see, this is why it is not good to play a fellow game with a kind of people. Just because Akwa came to your birthday and throw a lot. You see, just because na Akwa be your birthday, please click on like and love and make sure you share this video. Click on love and like and make sure you clear this video. But sometimes I begin to question the kind of truth I say. Because nanda ye ne now a painted black. I know that some of you don't like truth. I know that no matter how it is, I must say the truth, whether you like me or not.
That is why injuwejo. Yeah? That is why injuwejo. Njuweneku no bosyo na mmafu ezioku. I must sit down ezioku n'oche ke yudo. We jo ya jojo for. So we will continue. I ain't on a dark, but we have to continue. Any day mafo if I na-akpọ eziokwu, I will sit eziokwu down for more than how long? We joy ajojo see achọrọ nke ịgwa m ife we eziokwu taa. Ịgwa m ife we eziokwu ọwụlụ mụ na yo. Ị ga-agwarịrị m ife we eziokwu because everybody claim to be saying this truth. Even those who are clearly lying are all claiming to be saying this truth. Imagine truth J-Park is ekwu. Which kind of truth is this? Eziokwu J-Park is ekwu. Omechi gono eyanu nuye from Fujuapa. He will not call a spade becauseNej de go master. Why can't you come out and at least say something? As you go, okay, she says something about if I know about why are you not talking? Let him at least come out and speak for akwa. We want to hear him speak for akwa. Let us know what he's going to say. He is waiting for the day akwa ya apota. Ko we mapota na Facebook bia kuoku. Eh? Which kind of people are we dealing with in Ihuauko? For as long as no bro isi pastor baronefa aniku, you are willing to conceal the truth. You are willing to let go of ifo whether no na how to people or not, provided no bro a pastor. Your priority is pastors. Your priority is churches. For as long as it is not a pastor and it is not a church, you don't care what goes on. There will be a day you will sit down and you will recount all your actions. There will be a day you will sit down. It will be a day of judgment. Whether on what or on what. There must be a day you will sit down and your actions will be right there, Nihu, glaring at your face. Yes, we call it a day of justice. We call it a day of reckoning. Because of look at if Agbaranze na tata yori onu na program. Aworo na ife eji da akwa awu maka ife mmụọ. Si hapụ akwa after all na ndị pastors no. Blah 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 blah. Yeah? I question the integrity of this man. Yeah? Yeah? I always question the integrity of this man. Who are these men? That is the question I keep asking myself. Who are these men? What do they stand for and who do they represent? Are they really speaking out of their own personal interest or selfish interest? I am asking a question and I need somebody to answer me these questions honestly. You are saying that now will deceive in the by. Now I am asking you, between onye aho na aria jenu no pastor will only for ye konwo and onye jenu na nke nwa dibia we je gworo ogwo ye jeje toro mmadu o we je gworo ogwo o ye ji we je zu mmadu ohi kele onye deserve iga after first. I am asking you, jusazi onwe ga ajuju ebe imu ife between onye ji onwe ye we je chu aja, consequences of his action is on him, and onye jeru somewhere but consequences of his action is on other people who deserve government to go after first. Zazie this question.
Because it seems like na ife niile unu na anụlụ ọgụ n'ebe ndị pastors nọwụ ife consignrụ ndị akpọghọgụ ya ọgụ bịa n'ọrụ ha ọgụ. Onye ji aka eje n'ụlọ ọgwụ maka na n'ụlọ ụka maka na ahụ adụghị o decide aka o jee n'ụlọ ụka instead of ije n'ụlọ ọgwụ decision nye onwe ife merie nya ka o meru. Ịghọtago onye jere ebe a because of financial breakthrough na afịọ n'azụ were ego eje na-ekpoyi ndị ụka ego ka ọ bụ nyawo onye dị involved onweghị onye ọzọ ya take responsibility for his action. It seems like in every single thing ndị mmadụ ji eje n'ụlọ ụka with gbasara people and something that has nothing to do with you, you have taken a decision that you don't want to be part of that scam again according to you. Why do you keep advocating for people that did not ask for your help? Now these are people, their actions are hurt on other people. And you are protecting them. You are protecting them. You are shielding them. Eh? Ndị na-atụ akwụkwọ na-eje akwa ọrụ ọrụ ha wee je gbuo onye ọzọ wayo. Ha wee je gbuo onye ọzọ wayo ite niile dọ na nke ya do 1000 on the wayo onwe 700 or 800. So I can understand why some of our youth are exhibiting their ignorance on Facebook because now arrest akwa. We understand. Don't worry. It will not in safe hands. Your ports are in safe hands. We understand. You think we don't know? We can feel your pain. Yes. We feel your pain. Ubolone kai ga no na ayaya no gido na mmehie amala abala ayo ụba osakwa ya say no. Eh? Aya ga no na mmehie amala abala ayo ụba osa ya si no. Na ya no na mmehie amala ewe bala ayo ụba. Because oguni no no na no amomundo no na no ria. But clearly the highest thing you can do for yourself is to renounce something. Eh? The highest thing you can do for yourself is to renounce something that is no more beneficial to you. Take a decision upon yourself to renounce something that is no more beneficial to you. You see?